Boss. What's up, boss? Trolley boss. I go there with 200. They put a boss okay 150. Go. Where am I go? Where am I go? Where him to go? Where him to go? Where am I go? Shut up, eh? Hey! What do you Hey! Officer! Now where down? Which kind of for cars? Igbo carry the car. Run the block now for cars. Igbo Matapolo. Bossa. Hey, come on, officer. Be at alert. Be at alert. Attention. At this. By the left, mark turn. Better. And you talk over that side. Bia. Umuduru Ekwe Must Hear. Ebe! British abalaga man. Onye arụrụ gị ụlọ elu n'azụ. Nne m onye arụrụ. Officer is nature. Onye arụrụ ụlọ elu na ya sị m lecturer. Elu onye wụ lecturer anọ n'ihe eburu ụlọ elu a ga-arụ ụmụ okorobịa ga-ebi. Dọwa gị ụlọ elu n'azụ gị sị m awụ lecturer. Ihe ngwa revive. Turn around ka ụwa lele gị. Please, what is it? Nne m rago otiti n'ọnụ. Jehovah. Jehovah. Jehovah mere gonu. Jehovah mere gonu. Oh, nne gị na-emebe. Ịlọla di. No. Balorom. Hey, another offense. Elebedu di gị eburu ụlọ elu ha ga-arụ ọ ga n'azụ. Iso Castolo. O nne m. Dọwa gị ihe hotel asụ onye dọwara gị ihe ọmụkwa anya wara na-agba onye ọgwụ. Ịmụọ na nwa. Onye na-alụbeghị di ka otu si amụzi nwa. Ha bụ second. Onye na-agba question. Onye m jikọrọ ajịgọ onye. Dị na nna m nwa atụfusi ka ụzọ ha. Ịmụbedu nwa ihe adọrọ gị n'ihu hotel. Mmiri ewure ihe adọ gị na m gụrụ ihe tapuo ya mmiri awụfusi ngwa onye ọbụla ṅụrụ mmiri. Were gị tapuo, were ọnụ gị tapuo. Ya ị ga-echekwa ịga ọnụ tapuo. N'ishia, biko atapule. Mmiri elu anyị nga. Ọ dị mmiri ga-ela kama m ga-eje eza tapụ ngwụrụ aka na fọwa ihe. Afọla, eleghị n'afọ. Eleghị n'afọ. Ị na-afọ ewu olugbo. Ya mgbe mkpụrụ olugbo dị n'ụlọ. Gị gafere, ịfọrọla m olugbo. Ọ dịla ndị ihe ọfụfabịla. Ọfụfabịla gị ga-aka lat. Ka kwụtụkwa aka gị n'afọ ihe. Officer, move it. On me? Be at alert. On me head department. No, by the left, mark time. By the left, mark time. Mark. Mark. Yes. Loto shemeje. Be at alert. Ota nwa gi shichewe ihu. Officer si shichewe ihu. Chewe ihu ota. Move it. Cross over. Yes. Madam, what is it? Hey! In fact, you are under arrest for overload. Over what? Madam, I'm not carrying any load. Don't we hear Mbweba? Offense number 2. You are under arrest for lying on top of me. Take the match. Oh, I'm only carrying my bag. Igbo overload. Igbo overload. Under arrest. Onye Igbo overload. Oh my God, what is happening here? You overload, oh. Ami, kulie mo already. Akunkule mo oto. Kulie kadike kom kuru kadike. Ekulile. Okay, kuru kadike. No. Kuru to. Akurugule ma wrong. Eguzo mo. O kom mi kulie. Kulie. Kulie gule no. Kulie ma si bo ejina lo.